anyị ga-abịa mụọ maka ịhụnanya nke Chineke, ezi omume na ezi ikpe. Ọtụtụ ihe nke Chineke nyere anyị ka anyị na-erughị oge. Amaokwu nke 14 na-ekwu, amara Chineke ọ bara ụba n'ebe ọ dị ukwuu. Amara nke Chineke ọ bara ụba, o riri nne. Kedu ihe nke a pụtara? Ọ dị okwu abụọ. Nke mbụ bụ amara, nke abụọ bụ ikpe ziri ezi. Ikpe ziri ezi na-enye gị ihe tozuru oke ya. Izuru orie wee taa gị ahụ, ekpe ikpe ziri ezi. Ịbụ onye umengwụ, inwe ya agamnilu, nke a bụ ikpe ziri ezi. Ị kụrụ mkpụrụ ihe ọjọọ, i wee ghọrọ mkpụrụ jọrọ njọ, nke a bụ ikpe ziri ezi. Imewo ihe ọjọọ, ibiwo ndụ ọjọọ, Chineke wee sị na nke a bụ ihe ikpeazụ ị ga-enweta, nke a bụ ikpe ziri ezi. Ma onye a sị, ọ bụ na Chineke kwụrụ m ụgwọ ziri ezi, ọ bụrụ na ọ kwụrụ m ụgwọ dị ka ọrụ m si dị, agaghị m adị ndụ n'ụbọchị nke taa. Mana ọ sịrị na amara nke Chineke, ikpe ziri ezi, inye gị ihe itozuru oke ya, ewee nye gị iru ọma nke n'itozughị oke ya, n'ime ndụ gị iru ọma, n'uche gị iru ọma, ọdịnihu gị iru ọma. Ka bụ iru ọma n'itozughị oke inweta. Ọ sịrị na amara nke onye nwe anyị, iru ọma nke anyị na-etozughị oke, bụ nke bara ụba n'ime ndụ anyị. Ọ bara ụba. Ka pụtara rịị, mgbaghara nke Chineke ga-adị ukwuu karịa mmehie gị. Nnwere onwe nke Chineke ọ ga-adị ukwuu karịa eke kagbụ gị. Ihe ọma niile nke Chineke ga-eme n'ime ndụ gị. Ị bụ nwa okorobịa, ị bụ onye okenye, amara Chineke. Ị pụtawo n'ụlọ mara ha dum, ị ga-enweta amara Chineke. Ị bụ onye okenye, ị ga-enweta amara Chineke. Ị chọsiri amara ahụ ike ka ị wee gaa n'ogugo nke ị kwesịrị ịga, ka ị wee mee karịa ihe ị na-eche na ị pụrụ ime n'onwe gị. Amara nke onye nwe anyị ọ bara ụba n'ebe ọ dị ukwuu. Okwukwe na ịhụnanya nke dị n'ime onye nwe anyị Kraịst Jizọs. Amaokwu 15 na-agwa anyị, ọ sị na nke a bụ okwu kwesịrị ntụkwasị obi, ka kwesịrị ka a nabata ya, na Kraịst bịararị n'ime ụwa ịzọpụta ndị mmehie, nke m onwe m bụ onye isi ha. Pọl sị, echeghị m na a ga-azọpụta m. Ọ sịrị nke m bụ onye isi ya. Ọ sị, chịkọta ndị mmehie niile, na ha nye n'otu n'otu, na mmehie niile nke ha mewurori, mgbe ya onwe ha bịararị. Mmehie ha dị ukwuu karịa ha niile. Ihe ọbụla onye ọbụla ịbụ, ebe ọbụla isi wee na-abịa, ihe ọbụla ime werori, ine anya na ụnya na izu ụka gara aga na arọ gara aga nke ndụ gị, i wee na-asị, abụ m onye jọgburu onwe ya. Ọ bụrụ na m bụ Chineke, apụghị m ịzọpụta ya dị otu a. Ma Chineke sịrị gị na ị bụghị Chineke. Amara ahụ na-abata n'ime ndụ gị. Ndị ahụ na-eche na agaghị azọpụta gị, a ga-azọpụta gị n'abalị a. A ga-anapụta gị site na amara. A ga-emeso ndụ gị site na amara Chineke. Ihe ọma na ịdị mma Chineke ga-abata n'ime ndụ gị n'ụbọchị taa n'aha Jizọs. Okenye m, ịbụ agadi, arụ ị gbara abụghị ihe Chineke na, kama ihe anyị na-ekwu okwu ma bụ amara, dịka ị na-ekwenye na ya. Amara nke Chineke na-eweta iru ọma nke ị na-erughị oge ya. Ọ bụ ya ma o ji wee kwuo sị na nke a bụ okwu kwesịrị ntụkwasị obi, nke kwesịrị ka a nara ya. Ọ sịrị na nke a kwesịrị ka gị onwe gị wee nabata ya, ka ị nara ya. Amara Chineke bụ wee nye gị. Amara bụ wee nye m onwe m. Amara bụ wee nye gị otu amara ahụ nke Chineke nyere onye ozi Pọl, ọ ga-enye gị n'ụbọchị taa. Otu amara ahụ nke onye wuru m, ọ ga-enye gị n'ụbọchị taa, n'ihi na ha niile bụ site na amara Chineke. Ọ bụrụ na onye nwe anyị ga-ewepụ ndụ gị, ọ bụ na ịmaghị Pọl? Ị mara Pọl? Ị zutewe Pọl na mbụ? Ị mara m onwe m? Ọ ga-emere gị karịa ihe o meworo m. Onye nwe anyị, o metụrụ ndụ m aka n'otu ụbọchị. Mgbe o metụrụ ndụ m ahụ aka, aghọtaghị m ihe ga-eme. Ọ bụ nzute ahụ o zutere m mere ka m nọrọ n'ebe m nọ n'ụbọchị nke taa. Ana m ahụ ị ga-aga ogo dị elu karịa dịka m onwe m gara.
ị ga-aga n'ogogo dị elu karịa dịka m gara. Ana m ahụ ka ị na-enweta ihe karịa nke nwe m nwetara. Ka nke a dị na ndụ gị n'aha Jizọs. Amara Pọl site na amara, o biri ndụ na amara. Ọ bụ oge gị. Asịrị m na ọ bụ gịnị? Ọ bụ site na amara. Amaokwu nke 16. Amaokwu nke 16. Otu ọ bụrụ na esiri m na nke a wee nata amara, mmehie ndị agha natara m amara n'ime ha, n'ihi ebumnobi a ka m natara amara Chineke Jizọs Kraịst, ka o gosipụta ogologo ntachi obi ya, ka ha onwe ha wee ṅomie nke a, ka ha wee ṅomie nke a, ka ọ bụrụ ihe nleremanya wee nye ndị ọzọ, ndị ga-ekwere na onye nwe anyị wee baa na ndụ ebighị ebi. Ihe onye ozi na-ekwu bụ nke a: dị ka Chineke mere m ebere, ka bụ ihe nleremanya, ọ ga-egosi gị otu ebere ahụ. Onye nwe anyị wetara m nzọpụta, o were m dị ka ihe nleremanya. Ị ga-enwe nzọpụta na ndụ gị, dị ka onye nwe anyị gbanwere ndụ m wee mee ka m rịa n'ogo dị elu, ka m rịa n'ogo dị elu. Ọ bụ site na amara. Etozughị m nke a, ọ ga-emere gị nke a. Taa bụ ụbọchị gị. Onye nwe anyị ga-eme gị onye na-abụghị ihe. Ị ga-abụrụ onye a maara amara site na ncha, dịka ị ga-abịakwute ya n'ụbọchị taa n'aha Jizọs. Nna, n'aha Jizọs, ekele m gị n'ihi mmadụ niile, nwoke, nwaanyị, nwaokoro, nwa agbọghọbịa, ndị okenye na ụmụ okoro. Ekele m gị n'ihi mmadụ niile. Onye nwe anyị, metụ ndụ ha aka site na amara gị n'oge a, n'ụbọchị taa n'aha Jizọs. Ekpe m onye nwe anyị, iru ọma gị nke ha na-etozughị oke ya ka ọ bata n'ime ndụ ha niile. Ekpe m mgbaghara gị bata n'ime ndụ ha. Nkwa gị nke i kwere na ị ga-ehichapụ mmehie ha niile. Ekpe m ma nte na ndụ ha, n'uche ha, n'obi ha, wepụ njehie ha niile n'aha Jizọs. Ekpe m onye nwe anyị, ịdị mma gị ka ọ bata n'ime ndụ mmadụ niile, ka ha mara na imetụwo ndụ ha aka, ịgbanwewo ndụ ha, imewo ka ha chegharịa. Malite n'oge a gaa n'iru, ihe agaghị adịkwa otu ọ dị na mbụ n'ime ndụ ha n'otu n'otu n'aha Jizọs. Daalụ onye nwe anyị n'ihi na ịzawo. N'aha Jizọs ka anyị kpere. Mmetụ aka nke ọgwụgwọ nsọ, mmetụ aka nke ihe ịrịba ama. Ihe ọ bụla ị pụghị ime na mbụ, dị ka a ga-ekpe ekpere, ị ga-ama ntị ime ya n'oge a. Onye nwe anyị ga-emeghe anya gị kpuru ìsì, ị ga-amalite ihe ụzọ. Gị onye kụrụ ngwọrọ, onye nwe anyị ga-emetụ gị aka. Gị onye na-adịghị ike na-arụ, onye nwe anyị ga-enye gị ike. Ọgwụgwọ nsọ, kedu ebe ị nọ? Welie otu aka elu, i were otu aka tụkwasị n'akụkụ arụ gị ebe ị nwere nsogbu na nrịanrịa ahụ. Ghọta na ndị a m kọrọ gị akọ banyere ha, Chineke zutere ha site n'ihe ịrịba ama. Ha adịghị atụ anya, ma ha nwetara ihe ịrịba ama ha. Onye ahụ nwere ọya afọ 38, Chineke zutere ya. Ọ bụghị ihe onwe ya na-eti mkpu na-amaghị onwe ya. Chineke ga-emere gị otu ihe ahụ. Ọ bụghị na ntozu oke gị, kama ọ bụ site na amara Chineke. Iru ọma nke n'itozughị oke, iru ọma nke ọgwọ nsọ, iru ọma nke nnapụta, nke ihe ịrịba ama n'ime ndụ gị n'abalị a n'aha Jizọs. Mgbe anyị ga-eti emenu nke ikpeazụ, ị ga-atụ n'onwe gị, ị ga-ahụ na nsogbu ahụ apụwo na ndụ gị. Chineke ọ ga-etinye akụkọ ịgba ama n'ọnụ gị n'ụbọchị taa. Welie aka ahụ enu. Nna, anyị abịakwute gị. Ị bụ Chineke nke ịhụnanya, Chineke nke obi ebere, Chineke nke ike, Chineke nke na-adịghị agharịpụ, Chineke nke hụrụ ụmụ ya niile nke o kere eke n'anya. Ị hụrụ mmadụ nne nkike hụrụ n'anya. Ayọm gị onye nwe anyị n'ụbọchị taa, metụ mmadụ niile aka na-enweghị onye a ga-akpọ oke n'aha Jizọs. Ekpe m onye nwe anyị, nrịanrịa ha ọ dị ntakịrị, nrịanrịa ha o buru ibu, nrịanrịa ha ọ bụ nke a na-adịghị agwọ agwọ, ọ bụ nke a pụrụ ịgwọ agwọ. Ekpe m n'ụbọchị taa onye nwe anyị, n'ebe ị nọ, ike dị ya, gosipụta ike gị.
gosipụta ike nke ọgwọ nsọ gị, gosipụta ike nke nnapụta gị, mee ya na ndụ mmadụ niile n'ụbọchị taa n'aha Jizọs. Ekpe m Onyenwe anyị ka e nwee ọṅụ nke ọgwụgwọ nsọ, ọṅụ nke ihe ịrịba ama, ọṅụ nke nnapụta, wee nye onye ọbụla nọ n'ebe a n'ụbọchị taa n'aha Jizọs. Ihe ọbụla kwesịrị ka edozie n'ime ndụ ha, ihe ọbụla nke a ga-emetụ aka metụ ya aka n'ime ndụ ha, ihe na-eweta ihe mgbu wepụ ihe mgbu n'ime ndụ ha. Ọ bụ nrịa nke a maara aha ya, nke na-amaghị aha ha, nke nọwere ọkpụtọrọ ọkpụ n'ime ndụ ha, ma ọ bụ nke bịara nso nso, ekpe m Onyenwe anyị nye ha niile ọgwọ nsọ n'otu n'otu n'aha Jizọs. Wee nye mmadụ niile, wee nye mmadụ niile, Onyenwe anyị mezuo ihe ịrịba ama n'ime ndụ ha, mezuo ọgwụgwọ nsọ n'ime ndụ ha. Dara Onyenwe anyị n'ihi na ịzawo. N'aha Jizọs ka m kpere. Amen. Emewo ya wee nye gị. Amen. Inwetewo ihe ịrịba ama gị. Amen. Ihe adịkwaghị otu ọ dị na mbụ. Tụnụ onwe gị n'oge a, ị ga-achọpụta na ihe ịrịba ama gị dị n'ime ndụ gị. Ekene dịrị maka isoro anyị maka GCK kwa ụbọchị nke taa, mgbasa oziọma nke anyị na Kumuyi. Anyị na-ekwenyere gị Chineke na ihe mmemme akpọta ogo gị nso n'ebe Jizọs Kraịst nọ, onye hụrụ gị n'anya ma were ndụ ya wee nye n'ihi gị ka gị onwe gị wee dị ndụ. Biko sonyere anyị na mgbasa oziọma site na GCK ụbọchị ọbụladị nụ mgbasa ozi a wee kesasị ya n'ebe ndị agbata obi gị na ndị enyi gị nọ. Ihe niile nke Chineke mere na ndụ gị n'ụbọchị ndị a, Onyenwe anyị gọzie gị. Obi dịkwa ya ụtọ n'ihi oge niile nke iwepụtara iji wee sonyere na mgbasa oziọma. Sonyekwara na mgbasa oziọma anyị na-abụ gị ọkpụkpọ oku maka ọgbakọ GCK nke na-abịa n'iru. Gbalịsie ike ma nọ ebe ahụ. Onyenwe anyị gọzie gị. Ndewo.